Igbo ndewone abala m ọzọ taa n'ihi ndị Igbo si na gbadụgbadụgba ngwara ya anya ngwa na nji. Abala m ọzọ taa n'ihi ịkọwụla chọọ onye ogologo. Abala m ọzọ taa n'ihi agadi okenye ọ naghị anọ n'ụlọ ego ama n'ọbụ. Ndị Igbo, ndị nwe m na ndị nwe ndewono. Abịala m ọzọ taa enwe okwu dị mkpa m ji bịa. Biko ọ bụrụ na ha awụ ụbọchị mbụ gị, oge mbụ ị na-ahụ ha onyonyo m, ana m arịọ gị awụla onye aka mkpagide. Gbaa mbọ ka ịhafụ ebumnobi gị, ihe ị chere na ihe onyonyo ndị a. Nke ọzọ abịa wụrụ gbaa mbọ gbachie ya ike, tiri m aka n'ịgbasa ozi a n'ikuku. Ya wụrụ ma isonyebele m, sonye na nwanne gị Chief Eziokwu bụ ndụ ma okwu asị bụ ọnwụ nke mbụ nwa amụrụ n'ala Mbaise. Ga-esonyekwe m na YouTube channel m, ebe ahụ ka ọ na-asụ kpụtụkpụtụkpụtụ. Ga-agakwa na TikTok, gakwa jee sonye nwanne gị. Nwanne ụrọ nkịta wụ dara m ma dara gị, wadịkwara unu mma. Hemkwe bịa taa wụ n'oge gara aga ka m mere ihe onyonyo na-ele nwanne anyị nwaanyị, otu nwanne anyị nwaanyị a na-akpọ Blessing CEO, ma akpọ ya sị nwanne m, nwunye anyị nwaanyị wuru ewuru, were nwayọ ka ofe rọrọ arọ zuru gị iri. A na-avụ ya gara. Taa unu ahụ na ya, unu ahụ na ma etuere m abụchi gị mma, unu ahụ na ka o si kwụrụ. Akwụ na ahụ na ndị ọ dị n'aka onyonyo a ka ili na-elele ala nga ga-egosi unu were n'obi mara na ekpọrọchi m. Ọha ahụ eji na-agwa unu sị iji na-anaghị eso, na-anaghị ege, ma ọ na-enweghị ezi onye ndụmọdụ, ọ na-eso ozu labala ili epogide ya aja. Gee ntị, ngwere niile makpucha makpu, mana ọwụ ha na ị ga-amata ka afọ ọrọ gị. Ọzọkwa matakwa na ha leji amata onye kpakara bịa n'akụ, ọwụ onye gbafuru nkume bịa nyara ya n'olu. Ụmụnne m, ka ha wụrụ ihe mmụta anyị ọtụtụ n'ime anyị, ka anyị ghara n'imebiga ha oke, ka anyị na-akụziri na ụmụnne ụmụnna, ka anyị were ohere ọma anyị nwere ịbịa n'efere imefere mba ụwa na-agwa mmadụ nke bụ eziokwu. Ka anyị ghara na ị na-akwagide ihe ọjọọ, ka anyị ghara na ị na-esogide ihe ọjọọ, ka anyị ghara na ewu ndị gị ikwe na ọ dị iri anya chịrịchị na-akpa. N'ihi gịnị? Ajụ site n'isi fụọ ya bịara isi ngụ aka. Ọ dị mkpa taa ka ọtụtụ n'ime anyị, ụmụ okorobịa anyị, ụmụ agbọghọbịa anyị, ka nke ndị Igbo, ka unu were nwayọ, were na nwayọ, were kwene na nwayọ. N'ihi ụwa a, otu a ịhụ o ji na-atọ ọkwụtọ ọ ga-ede anya fụọ. Dịle emeghe ka uche gị dị ya, wefu aka la ahụ ọjọọ, wefu aka la ahụ ole ala dọrụ bekee ọma ọnwụ, wezuga onwe gị la ahụ ọbụla ga-ime gị ka ị nwee nsogbu la ndụ a. Wezuga aka gị. Ịhụ na nwanne anyị nwaanyị onye wụ nke ọbụla o kwuru ya dịka ọdụ onye wụ mmadụ. Unu ahụ na ya taa, unu ahụ na ha emeghe na ihe efere mba ụwa, unu ahụ na onye ọbụla ọdụ onye si nwanne anyị nwaanyị okwu, onye ọbụla na-ekwu okwu ya si chai gala ihe efere mba ụwa gaje hụ ka ekwesịrị akụ. Gee ntị, mgbe a na-enye nwata nne ya dị ndụ, nne ya dị ndụ ndụmọdụ, ọwụ ebe ahụ ka nwata ke nne na nna ya na-adịghị ndụ na-ewere akọluchi ya were ubiri mara kpọrọchi m ma nara ndụmọdụ ahụ na-akwụghị ụgwọ
n'efu were ya nyere onwe ya aka. Ọ dị n'oke ọha m taa were n'ihe gbasara nwanne anyị nwaanyị a wụ Blessing CEO ka ọ kụziere anyị ihe ka anyị ghara na-ewu ndị na-eselebrate ihe ọjọọ, ndị na-ahụ ihe ọjọọ ịlata anya anyị na-aṅụ. Hey, this is iwu number 1, you are this, you are that. Mbao n'ihi ajụli yelishi ya bịala isi ngwa aka n'ihi iyi vụcha na ọ maara ekwe ya bịa vue ndị a na-amaghị ekwe. Ọ dị n'oke ọha mwo nna mụrụ m sị onye ya gwara ụka ya nụkwala, onye nyekwenyere ya ndụmọdụ gwa ya ụka ya nụkwa. Ụmụnne m ka m gbapịa ọsọ ụbọchị nta ka anyị chọọ n'Owerre Nchi, chetakwa na ị ga-esonye m n'ihu efere mba ụwa. Chief Eziokwu bụ ndụ ma okwu asị bụ ọnwụ, nwa afọ Mbaise. Ụwa dịkwara unu mma.